nsọpụrụ. Ụmụ nwoke hụrụ nsọpụrụ n'anya karịsịa ma ezigbo nri ma ọ bụ ihe ọbụla. Nsọpụrụ dị mkpa na nwaanyị nọ na di kwesịrị ka onye di ya ezigbo nsọpụrụ nke ruru ya bụ nwoke. O nweghị ihe ka atọ ụmụ nwoke ụtọ ma ọ bụ ihe ka enye ha ezi obi ma ọ bụ obi aṅụrị ma ọ bụrụ na nwunye ha na-akwanyere ha ugwu, na-enyekwa ha nsọpụrụ nke ruru ha dịka nwoke. Mana o nwere ihe dị mkpa gị bụ nwoke kwesịrị ịdị na-emere nwunye gị dịka di. O nwere ihe ị kwesịrị ịdị na-emere ya bụ nwaanyị nke ga-eme nwaanyị ahụ ka nsọpụrụ o nwere n'ebe ị nọ gbanwee, ka nsọpụrụ o nwere n'ebe ị nọ gbanwee. Ị fụkwara nwaanyị ahụ n'anya, gị na-emegbu ya bụ nwaanyị. Ị naghị emeri ya ka ị naghị egbu ya dịka nwunye, ị na-agbasu ya agwa dịka uru. Ịchọkwa ka onye gị nsọpụrụ, ịchọkwa ka ọ kwanyere gị ugwu dịka nwoke. Nwoke kwesịrị ka ọ hụ nwunye ya n'anya, nye nwaanyị ịhụnanya, inye ya ịhụnanya. Nwaanyị enye gị onye gị nsọpụrụ nke ruru gị dịka nwoke. O nweghị ka ị ga-esi na-akpasa nwaanyị ahụ ajọ agwa, na-emekwu ya, na-eme ya ka ọ na-eru uju, na-eme ya ihe mgbu dị iche iche. Ọ na-enwe mwụta, ọ na-enwe ntaji, obi a na-adị ya njọ kwa mgbe kwa mgbe. Ị chọọ ka onye gị nsọpụrụ nke ruru. Onweghị ka nsọpụrụ ahụ bịa. Gee ka nsọpụrụ ahụ ga-esi bịa ebe gị bụ nwoke na-anaghị eme ihe ị kwesịrị imere ya bụ nwaanyị dịka di na nri. Ị kwesịrị ka ịhụ nwunye gị n'anya, ịhụ ya n'anya. Nwaanyị ka ọ dịrị ka onye gị nsọpụrụ, mana ọ bụ ọrụ na oke gị dịka nwoke ịhụ nwunye gị n'anya. Ana m agwa gị n'ụbọchị nke tata na ibido tata mewe ihe ị kwesịrị ime dịka nwoke. Gbasowe nwunye gị ezi agwa, ọ ga-ahụ gị n'anya, ọ ga na-erubere gị isi. Ọ bụrụ nnọọ gị nwa ga-asị ya ị kwesịrị ịdị na-asọpụrụ m, ị kwesịrị ịdị na-erubere m isi. Ị kwesịghị igwe ya, maka na ị hụrụ ya n'anya, na-emeri ya ihe dị mkpa n'ihe ị kwesịrị ka imeri ya. Ọ bụghị oke n'ọrụ gị ịgwa ya. Ọnyanwa ka ọ dịrị ime gịnị? Inye gị ezi nsọpụrụ nke ruru gị. Nwunye gị n'anya, hụ ya n'anya, ịhụ ya n'anya, onye gị ugwu, nye gị nsọpụrụ nke dịrị gị dịka nwoke. Ndị be anyị, ka emesịa.